N'ihe yitere nke a ma bụrụkwazị na nkwado nyegara amụma gọvanọ Chukwuma Soludo ịchị ọchịchị nke ugboro abụọ ka onye nke nwe otu Ide Global Movement bụ High Chief Azubike Ekweozor ji wepụkwara onye nke echiri echichi dịka nnukwu onye nna ga na-elekọta otu ụmụ nwaanyị bụ ndị nke na-akwụ akwado Soludo ma bụrụkwazị otu bụ ndị nke ga-agba mbọ hụ na Soludo nwetaziri ntụrụugo na ya bụ ọlụkọpụta onye gọvanọ bụ nke a ga-eme n'ọnwa Nọvemba n'ime steeti ya bụ Anambra. Onye nta aka anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ. Ya bụ onye ji ihe ọ nwere na-enyere ndị mmadụ aka bụ Chief Ekweozor bụ onye enyere ya bụ onyinye nkwanye ugwu ịbụ Grand Patron nke otu ahụ n'oge eguzobe ya bụ otu n'Ọkpụnọ nke dị n'okpuru kansụl Ọka South, ebe o kwuziri na ya bụ otu na-agbanyesi ike ime ihe ọ na-agba mbịa oge ọbụla nke bụ ịhụ na gọvanọ Chukwuma Soludo bụ onye ga-atụrụ ugo na ya bụ ihe mmemme ịrọpụta onye ga-achị steeti a ga-emerube n'ọnwa Nọvemba, ebe ọ kọwazi na ohere adịghị n'ogige gọọmenti Anambra steeti ruo mgbe gọvanọ Chukwuma Soludo chichara nke ugbo abụọ ya n'okwu ha dị iche iche. Onye isi oche ya bụ ihe mmemme bụkwazi onye ji ọkwa kọmishọn na-ahụ maka azụmahịa na Anambra steeti bụ Maazị Christian Udechukwu, kọmishọn na-ahụ maka ụmụ nwaanyị nakwazi ụmụntakịrị na steeti a bụ Oriakụ Ifi Obinabọ, onye ji ọkwa meyọ nke Ọka South Council Area bụ Prince Chinedu Okafọ, nke ọ bụ onye nọchite anya ya bụ osote ya bụ Maazị Paul Ifeme, onye ji ọkwa onye isi ụmụ nwaanyị n'otu ndọrọndọrọ ọchịchị APGA bụ Oriakụ Esther Onyekesi, toro nnọọ ndị otu ahụ maka ịchịkọba ya bụ ihe mmemme ya nakwazi onye isi ha maka iguzobe ya bụ otu iji wee nyere aka n'ịhụ na gọvanọ Chukwuma Soludo tụrụ ugo na ya bụ ihe mmemme ịrọpụta onye ga-achị steeti a ga-emerube n'ọnwa Nọvemba nke afọ a. Onye isi ya bụ otu bụ Oriakụ Chioma Ekwo kwuru nnọọ na ihe kpatara ha ji wee guzobe ya bụ otu bụ iji wee gbaa mbọ hụ na ndị Anambra pụtara ọtụtụ ọrụ ọma dị iche iche gọvanọ Chukwuma Soludo lugo na Anambra steeti site n'Ọkpụnọ nke dị n'okpuru kansụl Ọka South. Abụ m Emmanuel Okonkwo.